Ndị be anyị ndewonu. Afa m bụ Iffy. Afa ogologo m bụ Ifeoma, mana onwe ndị na-akpọ m Ifeoma, nwe ndị na-akpọ m Iffy, nwe ndị na-akpọ m Kate. Asị m ka njili oghele a sụọ asụsụ be anyị nọ na dị mkpa anọkọta asụọ asụsụ be anyị kọali dị rusty. Also, ọ bụ na onwe ngili Igbo nso, unu ga-agba alụm. Ndị Igbo na-asị na nwayọ nwayọ ka eji alacha ofe dị ọkụ. So anyị ga-ejili nwayọ, ka ọ na-adịkwala anyị mma. Tata ihe nchọ ka m kwuo bụ na mụa bụ Iffy, abụ m onye Igbo. Eje m ụlọ akwụkwọ sekọndrị na Nigeria, na Anambra steeti. Amụta m Igbo. In fact, ede m Igbo na WAEC m, and enwe m ya A1. Oh yes. Enwe m ya. Mana anọkata after a long time, asụsụ be anyị ana-adịtụ a bit rusty. So Chineke ga-enyelu m aka, nyekwa gị aka, ka anyị na-asụkwa asụsụ be anyị. Ka ụmụaka anyị na-anụkwa, na-asụkwa, especially ndị bi obodo oyibo or overseas. Ka anyị na-asụkwa, ka anyị na-amụtakwa, because ọ na-adị mkpa. Tata ihe nchọ ikwu bụ na ụmụaka anyị ebidogo n'ụlọ akwụkwọ ha dị iche iche. Ana m ekpe ekpere ka Chineke duluo ha, na-enye ha amamihe n'ụlọ akwụkwọ ha, gọzikwa ndị nkụzi ha, gọzikwa ụmụaka ndị ọzọ, ka Chineke enyelu ha aka n'ụlọ akwụkwọ ha. Gị nwa na-ekili ihe a, what is video? Oh dear. Gị nwa na-ekili ha, gị nwa na-ekili m tata, ka Chineke nyelu gị aka, nyelu ndị be gị aka, ka ha na-eje na-abata n'udo n'afa Jizọs bụ onye nwanyị. Amen. Also, biko, ọ bụ na ụdị nkili a dị gị mkpa, thumbs up. And onwe ihe ndị be anyị, onwe ihe ndị Igbo, onwe ihe ndị bekee na-akpọ subscribe. Ọ dị somewhere at the bottom. Nke a bụ oge izizi na-eme ihe a. So enwero m like a particular structure nchọ ije, mana with time I'll spoil the whole thing. Mana anyị na-aga na-amalụ etu nsi chọọ ka this segment ga. I know Chineke ga-enyelu m aka, right? So yes, so ọ bụ na ụdị vidio a, ọ bụ na ụdị ihe nkili a masịrị gị, biko nye just do a thumbs up and click here on the subscribe button. Chineke ga-enyelu m aka ka m ghara iso too much of ngili Igbo. Achọrọ m just a little segment, ọma ndị ogologo. It will not be a long segment because I don't want to have headache. Achọrọ m ka isi waa m. So ọma ndị ogologo, maka ndị Igbo na-asị na ogologo okwu adịrọ n'ụka mgbede. Yes. So biko, ọ ga-adị oge ọzọ. Jisie n'ike. Daalụ. Bye bye.